ihe imekili mmanwụ gosiri iji bụrụ mmanwụ maka na ọṅụ iwe bụ mmanwụ onwe ebe mmanwụ ji bụ mmanwụ ọkwa gịnị ọgịnị na ga-amaba m n'ime abụ odogwu ngwa zowe ya na-ewu zụgharịba onwe ebe ji bụrụ mmanwụ ihe ya izọrakwa m ọkpa n'isi si mmanwụ na elu na a ga-emele iwu mmanwụ jos na zụgharị oyiwekwu ka a na-eme ehe ịmabata na m n'ime zụba nnọọ ọgbọ ọnwa niile zụgharịba ika niile ka ị na-ekele gị ka ịba aba na ị na-agalịba m n'ọnụ ee oyiwekwu ka a na-eme na ọ bụrụ na nke a bụrụ mmanwụ gwanị m mmanwụ ọkwa ga-emeli gị iwe mmanwụ onwe ebe ị ga-agwa m ụwa onwe ebe ị ga-agwa m ụwa si mmanwụ gwa m uwe okwu ngwa gawa ka ndụ ya na anyị ọsọ oyi kedu iwe ọgwụ na anyị unu niile ngwa na-aga ka emelu unu iwe na-agbago ka emelu unu iwe maka na ọkwa inwe chenji unu ekwe chenji 500 ọba akụ nka na afta ngwa ka anyị gbaa na nke eze nwaanyị anyị lụọ na nke eze nwaanyị ka a chọrọ unu iwe bịa mmanwụ ga-etiwe mmadụ iwe maka mmanwụ na-eti apịpị ọba ekwu ka a na-eme adamama ebe anyị nọ bụ Mgbakwu in Anambra steeti a na-eli olili a na-emechalụ mmanwụ ịma na mmanwụ niile abụrụ sọsọ ndị agba enwechakwu ma obele mmanwụ na ọ bụrụ obele precisely but ọ small ka a ga-akpụ ya ka ọ wee obele bịa biko ọ small ka mmanwụ adị ka ọ big Adamama, we are coming back from here now. Anyị ga-akpaghalị jezuo mbụ uwe okilikili mara ife a ga-emelụ ndị mmadụ ịghọtago ngwa mmanwụ chelu eze nwanyị biko tinyelu m mmanwụ 100 naira na tia ego. Adamama ụzọ niile tọgbọzi nnọọ nkịtị mana ka anyị jee ma nwere ebe ọzọ anyị ga-anwụta ha na ndụ ekere mbụ ka anyị ma nwere ebe ọzọ anyị ga-anwụta ha na ndụ ịghọtago anyị miss that fight. The two mangoes were fighting. Automatically we couldn't catch them. Anyị kpaghalịa ka anyị ma nwere ebe ọzọ anyị ga-anwụta ha na ndụ anwụta ha na ndụ ebe a na-akpọrọ ya ị na-aghọta ịgba okene. We are still live on NOLHORT Royalty Television. That is NOLHORT. And the festival continues. Yes, the festival continues. And as we're not going back. So, come with me. Let's see what happens in the front. Nah, everywhere is deserted. What is happening? Nah, and elizikwa no olili a ka people ọgbala ọsọ. Mmanwụ ọgbago ọsọ. We didn't see any. None, not even one. What is happening? Now, you can see everywhere seems dry. Seems nothing is happening. But actually something is happening. Something is happening. We are going to see one. Yes. We are still on it. Looking ahead, I can hear some people beating some drums, and we're going there. Do not mind me. Between now, here and there, now and then, I'll come in with some lines of vernacular. Yes. Don't forget, we are still live on NOLHORT TV. Follow us. Yes. Actually, what is happening here is Egwu Mgbakwu. Yes. Never mind, whatever it is. Because I don't know. Whatever it is, we are moving forward. Bịa ọ bụ na mmanwụ dị a ka ị bịa kilie mmanwụ a unu enwe mmanwụ dị a anyị na-achọ mmanwụ. Do we have any live on NOLHORT TV? Yes.
Yes. It's like something is happening here. It's like something is happening here. Nobody there, man. Yeah, Mmuo also. Yeah, Mmuo also. I have frozen Mmuo over there. How do Mmuo come? Okay. Nothing is happening. So let's continue. Let's continue. Let's check up. Maybe. Yeah, I'm working with you. I got the NOLHORT. That's number one. Ha! Oh, little Mgbakwu oil share another. You want to go? Oil in the Azabo, counterfeit. The men oil on one now leave one here with them. Oh, when they found up here, You're not Yabu, Egwu Alusi. Egwu Alusi. Egwu Alusi. How many cabin away in the Miss Nando? I'm walking. You want to go go? You go, can I have a go again? Ah, Fambo. Chukwumanwola aka Poshoti. Ah, Poshoti. Ima Popo, DOP. Onyo Nyoko. Oh, Gambi here. What are now? My point now. We are live on NOLHORT TV. Come on. See ya. On well. Ayi kana achọkwa mmọnwụ ọdụ ka mmọnwụ ọkọ n'obodo a nwanne mmọnwụ ọkọ kpọ kwa n'enu pow. We are there. Okay, na onye amị. Anyị na-achọ mmọnwụ is like mmọnwụ dị scarce n'obodo a. It's like mmọnwụ dị scarce n'obodo a. On a serious note, amagwa mma mmọnwụ obodo ọ gbasigo ọsọ. Ọ dị ka mmọnwụ ọgbago ọsọ mana anyị ga-anwụta ya na ndụ. Don't worry. Just na-abịa, just follow me. I ga-anwụta ha na ndụ. Ị na-aghọta? Hey. Na biko nwa nke a mawalụ ntị. Ọ nwela nne anyị na-achọ mmọnwụ ka anyị nwụta ya na ndụ. Ọ dị ka mmọnwụ ọkọgo n'obodo a. Ọ dị ka mmọnwụ ọkọ n'obodo a. Where are the masquerades? Where are them? Daalụnụ. Where are the masquerades? Ọ dị ka mmọnwụ niile dị n'obodo ọgbago ọsọ. But don't worry, let's go. All the Congolese ebe a na-eme na mgbago ebe ni. Just come with me. Keep it on. Don't touch it down. Don't leave. We're on it. Yes. All the Congolese can fly ebe. All the Congolese ife na-eme. Let's see. Ka ịmali ife na-eme. Kedu ya? Now, I check when he ever. What are the ife na-eme ebe a sef? Onye eze big. I know live on NOLHORT TV. Ọ dị ka mmọnwụ ọgbago ọsọ. Big onye eze. Kedu ibe Mgbakwu na-eme taa nna? Taa. Onye eze big. Ọgụ. Ịghọtago. Onye eze big. Ada ama Reverend na-ekene na NOLHORT TV. Ịghọtago. Una n'ife okwu na ọ ga-akụ m hero. O nwere daalụn ka anyị chọba ha. Anyị ga-anwụta ha na ndụ. Mmọnwụ niile agbago ọsọ. Mana anyị ga-anwụta ha na ndụ. Ka anyị na-achụ ha onwe ede. Just follow me. Don't wait. Don't touch it down. We are there. We are almost there. Just don't worry. We are almost there. Ife a na-eme taa bụ a na-eli olili, but the thing gụkwa m ike o nwebekwa ndị mfu na-eli olili ka ya bụ ọnụ wee na-eli olili nke adị anyị. That's na a na-eli olili na na-eje na everywhere dị dry. Kedu ife na-eme n'obodo a? What is happening? Ọ gịnị na-eme n'obodo a? Odogwu walata. Anyị na-ekene sọ. We are live on TV. O nwere ife na-eme.
anyị na-achọ ebe anyị ga-aṅụta mmọnwụ na ndụ. Anyị na-achọ ebe anyị ga-aṅụta mmọnwụ na ndụ. Anyị na-achọ ebe anyị ga-aṅụta mmọnwụ na ndụ. Every masquerade agbago ọsọ. Ọ gịnị na-emezi? Ọ gịnị na-eme? Ọ gịnị na-eme? What are happening now? What are happening? Everywhere, the whole masquerade agbago ọsọ. Ọ gịnị na-eme? Huh? Yes, we are still there, mana. Unu hapụna. We are coming back. Ka anyị na-achọ ha, anyị na-achọ ha. Ọ dị ka masquerade niile na ebe a gbasigo ọsọ, mana onwero. Anyị ga-anwụta ha na ndụ. Just keep on keeping on. Anyị na-abịa. Onwelo.